mbọ gbasibike ọkwa ịma na ọgaranya nwụọ ogbenye ebenwe onwe ya na-akwa jebe onwe ya n'ozi mana ogbenye nwụọ ọgaranya ejebe China jebezi tụ afịa chai ego gị ikpe mala ọtụtụ iremile na mitino ịtụchi ilemile tụ ezigbo alo ma ịtụroduzu mitini bịara onwere isi eyi ikpe mala ego ewesi na akasị azụ na akala isi enu ya bụzi na azụ akala enwelo n'isi nu money is power baba mbọ ime chụsi ibe ya ike n'aka aja aja bọnụ mmanụ sawam onye nyega anya na chi ya dị na mma o jebe ebe dibịa ego gị ikpe mara oyimo aka ntị dị mma suru ibe ya arịrịa onye adịba bekee dị mkpa na asụlụ ibe ya who are you how do you from nwanne na nwanne na azọzi ana were si na akamusi onwe fa nwata siri nna ya sit down ije ụwa from Dali to Papa Emeka ikpe malego asị na anyị kata ka nhara bụrụ ebili anyị bazie ka nhara bata ego no mana anya bụ okwu bụ eziokwu akwa ya fụna na meri na ọya ka ekpe n'ụtọrụ m ọkwa yi m kpọrọ m si nnọọzi elu onwe m anya bụrụ ọsọ oyi maka ihe ego dị n'ogwu akwa ego ka mmadụ ji kparịa nna ya ego mere mmadụ bụ nwanne ya ego bụ mma ego bụ njọ ọkwa ije elu eyi iyo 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 babu ya bawa oyo jelebe mpem ego gị ikpe mala o but I can't come and kill myself ikpe mala ego nwanne m ekwe n'ọnụ ụwa bụ onwe gị onye m ọ na-akọlọ gị lele ụwa ọkwa chi gị ka akọlị ya chikere ogologo bụ nya kele mkpụmkpụ tere dum na chi nwa mgbenye m anya ọ dị adịgide ezi oyimo igebe ọnụ ụmụ ụwa ịmanya anya n'okwu ilebe omume ụmụ wezonye ụkwụ n'ọkụ oyimo alili bụ ụmụ n'ụwa ọ bụ onye nwe ego nwe ụmụnna ọ bụ onye nwe ego ndị ọya kalịa ọ bụ oji ego oji ọgwụ ego bụ mma nwoke onye ji ego na-achọ ndị ọya achọ ogbenye ọ na-edinye ọgaranya ozi alịlịa nwata ntọla atọ abụọ masụ ọkwakwa alịlịa nwa ogbenye na-ebe okwute adị akpọkwa ejula miti na anụ dị nwere mbiyo mana iji ụwa dịzi ka iji agwọ na mbekwuru na-abụ nọ n'ọgbọ ofu ga-akalili ibie mbamba afọ mana ọ bụzi Chukwu kele onye ogologo bụzi ya kele onye mkpụmkpụ iwere ajụjụ hey onye mechi bụ afọ mmadụ ijele
kpọcha nwa mmadụ ibe ya obodo buzie dike maka ọdụrụ ụgwọ ụbọchị ibe dike ga-emepụta kwanụ onye ọbụla nwere ego tata ụlọ anya n'azụ oge lota mbido ụwa ya amụrụ onye na-ego amụrụ mụ na ego n'ụwa ịkọcha m oyi m daalụ osimiri na-eri onye ọfụrụ daalụ n'ịkọrọ mbụ ka mbugharịa gị ya ụwa ụkwụ ụwa chukwu o ejikwa n'ụtụtụ ọma nje afịa egwu m isi ka solo sawam ijerebe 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 ka ndị ekele oyimo ezi oyimo nwanne dị na mba Chief Innocent Emagha ọmụ igwe ndị ugo n'Igbo odogwu ezo ọmụ igwe ndị ugo n'ihe ala igwe chuko biya igwe yiri ụzụ ọgaranya ngada igwe otigwe ịnyịnya abịago ọgaranya pụtago n'ọgbọ igwe oji nkata juru mmiri Chairman Chief Executive Officer Omigwe Maritime Services Nigeria Limited the Omigwe of Apapa OOA the Maritime Juggernaut iwe si mụ kele ugogbe ekilibe eji ọrụ nwanyị lọlọ Chinyere Emagha ugogbe ezomigwe Adogidi Queen of Four Nations Director ugogbe Global Ventures Limited Igbo ka ekele ebezie nnukwu mmadụ nụ nwoke nwadị ala misi kasolo Ichie and Lolo Anthony Ezihuaku Ichie Uzobaku 1 n'aka Manana Autonomous Community ọnwa ndị Igbo na Spain Asina Budi Marisi Ego Chairman Managing Director Holy Trinity Restaurant Spain Ebumu Igbo na ndị ọcha na-aracha aka Chairman Managing Director Dynamic Fish Code Room Spain ejiri ya ekele ife agba n'aka Ichie Uzobaku gaba n'iru ka anyị jebe Suwizi o aruo Suwizi o gagele nwanne nze bụ nze niile m ọfụma o nze Nnabugwu Ada n'Onyikede nze na Suwizi ka m na-akpọ Ebu Director Ekas Industries Limited Trinity Lagos dealers in all vehicles and spare parts from Europe and America iwe se ikele Lolo ọzọnụ Lolo Faith Adobi Onyikede Achalugo nze na Swiss Ada lechaba na-elechaba asị na oji ego oji ọgwụ ọgaranya bụ chi nwe ogbenye Chief Alolo Wosito Onyejekwe Chief Executive Officer Divine Point Electrical Company Limited Onyego Importer and Exporter of Electrical Materials Ruku Bife 1 na AIA Ezi nwanne m isi ka nwanne ifoli n'anya oge mara maka nwanyị eze nkotoko nyere mkpuchi ọ zụrụ ụmụ ogbenye bili ị makwa na ngwa gwarasị ụlọ dị ezepụ ife o ji egwu egwu nụ ka njebezie n'isuo ezi suo ka kelebe oyi m ọgaranya nwere obi umeala Gentle Giants Diamond in the Sky Chief Alolo Izuchukwu ole mefọrọ mmiri na-ezoro ọra 1 ezi Sunjaba Chief Executive Officer Isbel Industrial Nigeria Limited Ebu current Chairman G77 International Social Club of Nigeria
aka gbapụrụ mmiri n'isu si obodo ṅụma mmiri otu isi ejekọta anyị n'igi si akụnụ ibe ego enwe ike ịma gị n'ụwa ọzọ egwu mejebe nọsụ menyi anya ekele oyimo ọcha mbiri ise Mr. and Mrs. Onyebuchi Ijinokwodere Ebu Managing Director Ocean Breeze Furniture and Farm Nigeria Limited mmiri nọsụ menyi kelele modozi aka ikira kwata na aloga Mrs. Chinenye nwa Cynthia Acharugo Ocean Breeze Chief Executive Officer Womanize Electronics and Furnitures Limited Iwesi mukelo akwaka geno Mr. and Mrs. Kisiluche Mwalo Chief Executive Officer Sonte Communications Nigeria Limited Ezi Okondi Abagana Isi Kasolo Nekeruno Asino Sisi Putali Ibade Bubo Ibega Mamazi Anyeno Wazo Ebruzi Egwudebe Oberuru Olono Kanje Kelo Akwakam Prince Uzoma Madweke Omemma na China Ugebe naja Ugobi abala n'egwumo Seriwe njenjenje helele Ugebe naja Giga muna po Mwanekemo Ugebe naja one Esimbo Oberuru Olono Omemma na China Vice Chairman Everest Club of Nigeria Onye nkem Ojoge Mogo n'ebe Onwa sele gị ike Onwa kọba gị ọnụ Egbu n'onwe gị Mara n'ikpe mara ego Otu aka o ji dị njọ Nọga dịkwa mma Imo Prince Sunday Ciales aka Sonny Prince aka na-ere all kinds of fabric materials na Ghana, West Africa my able member na Everest Club of Nigeria ezi nwa ogbu nka na Anambra State ikpe ego amama gị n'ụwa ọzọ asị na na-agụrụ akpụ nwanne ya na-eghete ezinu Chief Lolo Smart Chinedu Okezue Ozakubugo biya gbala egwu Ozakubugo na Akamana Naso Autonomous Community nwa ọkọnkọ lezikwa anya maka ịda abịa anyị wee na-ekelezi lọla ọzọ gị nụ Mrs. Sandra Okezue asapete nwanyị ọmanụ ugogbe akụbugo ada na-eme nlecha Chief and Lolo Samuel Chisobokeke ezi nwosi obi n'ugwu Autonomous Community na Lolu Local Government Imo State Ọhamadike Ebu Chief Executive Officer Skasindi Boutique na Port Harcourt Akeji Ekwemogo Iwesa ekele Lolo ọzọnụ Lolo Ndidi Anthony Okeke The Iron Lady Elelebe Jolo Ajalugo Hamadike Ije Mana si na akọrọ ogbenye ife mere mkpụrụ ọgaranya